President Ibekino Kwamono. Like I said, our mama Lolo Nneka Chimezi. I think from time to time we'll be bringing more of our videos in this channel, because now these are the type of things that we need to go more viral. These are the type of news I need. Kageneme Kihani Kwoku we na gaga. There's a message she posted here about what Mazi Nnamdi Kanu told her. Agwamuna when video never such thing when video for video and I decided to check more on her. When I found her, yes, on her Batakotron, she is one of the few selected Obu D1 or say 1% of the 1% that was selected, that was handpicked, that was merited, that deserves to be around Mazi Nnamdi Kanu in courtroom in a time like this. She made this video, man. I had them surprised that all this type of videos another potakan them mother for your blues also on the name noise. Now chon the high and confused bin the naga. Others no one day the empty vessel they made the highest noise. But when you see something somewhere that have standard, that have substance, that have things not for public political campaign or political measures, something that will feed your soul and educate and enlighten your mind for you to relearn what you think you know, and to have a first-class information on against the lies being thrown to people in the media space. I don't know why na those videos and imago or they can a suppression of truth in the media space, which is true. This is why people like us, even only iPhone mother will favor you and I post here, whether you like it or not, whether in the video mistake or not mistake, the truth must be shared. The truth must be shared. Na done this video. Go no fear do manoko. Ni Mazi Nnamdi Kanu Gwalia. Isalachi. Igbo ndị ọma njem ọnụ. Ọ bụ na m abụdụghị onye Igbo ama m ihe m ga-eme onwe unu. Ana m asị onye biri ibe ya biri. Ise maka na onye biri ibe ya biri elu ụwa tere anyị na mgba ịghọtago. Lọlọ Nneka Chimezie ịgala ya bụ mba ifele ya bụ okpukpu mmiri asaa iyi asaa agbara asaa bandit asaa terrorist asaa ifechine dia n'elu Fegana State Sokoto ukwebe gara hụ Mazi Nnamdi Kanu na mbụ kedu ka ọ dị? Kemgbe bụ na ana m ekene Olisa ka esi wee gaa ije ahụ bata gaa ya ọfụma n'udo na ọṅụ. It was a very smooth ride. I fụrụ Mazi Nnamdi Kanu. Mazi dị mma. Ịma na afụrụ m ya oge ọ nọ na ụlọ ikpe, oge ọ bịara ụlọ ikpe mgbe ọ nọ na DSS. Kịta ka anyị ga-ama na Mazi mara mma okorobịa, ahụ dị ya mma, ọ na-amụke na-amụsọ amụ. Ịma na ọ bụkwa onye amụ, hapụ iwe webe ya, onye abụkwa onye amụ, onye abụ onye nganga, onye abụ ya na-akpa mmadụ. So oge ọ fụrụ m obi bụ ya saa aṅụrị, amadị m ka o si wee mata ihe m na-eme, wee kene m na ọrụ m na-arụ. Sa anyị jisi ike. Ndị anyị na-aso gị ije abụ Ezeri. In fact, ọ Ezeri chere m na his entourage. Anyị ji wee gaa ije anụnwa. Unu lekwana anya n'ihe ndị nsendụrụ ga-ahụ ya mụọ. Ezeri bịakwa kpee ekpere. Amadị m how spiritual that every kingdom dị. Ha na-eme more of ikpe ekpere, ọ bụ ụdị ikwu okwu dị anya. Ọ bịa kpee ekpere wee sị na Chukwu ndị Igbo ga-edunata Nnamdi Kanu. Na ọnụ ihe ya ji wee bịa ka ya sị ya jisi ike na anyị fụrụ ihe ọ na-eme ana ihe ọ na-eme dị anyị mma. Anyị na oze ndị Igbo na Sokoto kwa kpọtakwa ntọraji ya. In fact, Igbo dị mma. Eme ndị Igbo asị Igbo afụrụ onwe ha n'anya. Igbo adịghị enyere onwe ha aka ha riwa nsị ọnụ. Ihe a bụcha ndị a azụrụ na Lagos bịazie na-emeji omume bute omume ndị obodo a na ndị azụ n'ugwu Awụsa. Nwafọ Igbo bụ nwafọ Igbo azụ n'ala Igbo nwụju mmiri ara afọ na-eme ọtabi onye nwanne na-enyere nwanne ya ka ihe eji mara ndị Igbo wee nye aka. Ndị a moto ruru 6 pọtasịa
bịa bụrụ anyị ma eze ndị Igbo na Sokoto no ọhaneze president na Sokoto onye isi ndị Igbo na Anambra onye isi ndị Igbo Anambra onye isi ndị Igbo Enugu ha ncha dị o steeti onye isi ha bịara ọhaneze bịa akpọpụtasị amadi past ones moto ha ka eji kwọrọ anyị gasịa ha pụtakwaga nye anyị nri kwọrọkwa anyị kwọpụ anyị n'airport enweghị m any stress ịchọba taxi ma ọwụ anything so odoge anya na ọ gaa na-alụ bụkwa that spirit eji na-alụ ya anyị wee fụ maazị obi tọọ maazị ụtọ njọ ya ụfọdụ ajụjụ nsị ya zee m ozi ajụjụ m jụrụ ya bụ ọtụtụ ihe na-agbagwoju ndị mmadụ anya na-efegharị n'iru akwụkwọ anyị amarọ nke bụ nke sokwa agbagwoju m anya. Nke mbụ m jụrụ ya si ya biko kedu ndị anyị na-eso eso kedu ndị awụọ m onye hip-hop abụọ m onye ESN mana onye ọbụla bụ onye Igbo si na ihe ndị hip-hop na-eme ọ nọghọ kwado ma ọ bụ si ya kwado gị bụ asị mụ ọtụ na ndị kwadoronụ maka ihe okwu ha na-ekwu gbasara ọnọdụ Igbo bụ eziokwu and sọsọ ihe mma nwere ike ime ewu isonye n'ụzọ m nwere ike na-etinye ọnụ and ịtọ ha ka ọtụtụ ndị Igbo si na-eme masị ya biko kedu ndị bụzi ndị otu gị ọ bụ ndị otu Simon Ekpa ka ọ bụ DOS kedu ndị Igbo ga-elegara anya tata ọ sị m na DOS na DOS bụ hip-hop afro anya tata na onye nwa hiwere DOS ọkwa ya ma bụrụ onye isi DOS nsị ya biko ka ezi ihe kpatara iji wee nwee DOS oge ị bara na nga ịpụta kwuosi onye a ga na-ege ntị bụ Simon Ekpa ebe ị nwere DOS ọ sị m n'oge ya gara ebe anwa ya na nwa amadi ahụ debe ahụ ka onye otu mara okwu ekwu sọsọ ihe ya gwara ya bụ ya kwubu okwu n'igwe okwu were gbasawa okwu na ya nyedikwa ya onye isi ya bụ Simon Ekpa. Mazi Nnamdi Kanu sị na ihe ya gwara Simon Ekpa bụ ebe o nwere olu nkwuwa okwu ya si ya were igwe okwu ọwụ naanị ofu onye na-agbasa ozi n'igwe okwu ndị a ọtụtụ ndị na-agbasa ya wee sị ya ngwa ebe ọ nọ n'ebe ahụ ọ nọ ya were igwe okwu gbasawa okwu na ọ na-ama anụhụ na mgbe ya fụrụ na ọkụ eri ọ bụ ọzọ ihe a na-ekwu ka a na-eme ya gwakwa ndị mmadụ onye sokwara ihe onye a na-ekwu na ọ bụdị ihe e kwuru ka ọ na-eme. Anụrụ m mgbe ọ sị ya kwube nụkwazie mgbe ọ pụtara sị na ihe a abụghịkwa ihe asị mebe mgbe esi ya oke ọ dị mma. Enwekwe ndị otu dịkwa iche iche kịta na-afakpute nna afụma ihe dịka Avid, Rising Sun ọ dịkata ha na-ede akwụkwọ na-ekwu okwu dịzị ka gị na ha ọ na-arụ maka na mị na onye isi ndị David ma ọfụma anyị dị mma ọgwụ ya si ya ka eji ihe ọjịzi dịka akpọchapụziri ndị DOS nwanụ bụ ndị na ọdụ ka ndị otu akwụ ndị isi o mepe ọnụ sị m na ọtụtụ compromise gị wee si oke ya compromise ya ọ bụzi otu gị na-ahụ ga-represent ọwụ iche na ọ ga-aka m otu unu batara file na-enwe ka o si dị unu ahazie ha karịa ịwakpụtezi n'etiti na-ekewa ọfụma ọfụma. Ajụkwa m nwanne ya nwoke ajụjụ a njụkwa ya si ya na ụmụnne ya na-emebi ihe na ọmakwa ihe ụmụnne ya na-eme na ụmụnne ya na-emebi ihe na ịmana na okwu bịa ọ na-ede ka kerozin enweghị onye ụjọ ga-ekwepụta kwuo ọ na-ede ọ dịgideje ihe ahụ mgbe ọ ga-ejezi oje kpitikpiti nsị ya na ihe ụmụnne gị ga-eme ga-enutu gị nsị ya lee ụwazi ike tata emasị na Igbo anaghị enweghị eze Igbo adaghachi Igbo enyi ha ahụ enwekwa ike ịpụta ụgwọ a na-asị iwu onye isi Igbo gburugburu enwe onye ga-adọkwa gị n'akwa enwe onye ga-akụ gị ihe mana mgbe maka na ya amaghị Igbo nke iwu gburugburu ya ọ mgbe ịkpọzi oku amara ndị ga-aza gị na nwanne na nsị ya na ọnọdụ gị ugbu a na-abụkwa Igbo ọ bụrụ ezinụlọ gị ugwu
na ị na-ede ede bụ Igbo na imeghali ya na afụtazi ya si ihe ezinụlọ. Nsị ya nna m ịdịgokwa nnukwu arụ kịta, ụmụnne gị ama mbụ ihe dị na gị ịwụzi prọpati ndị Igbo kịta. Ya ka ị hụrụ eze eri ji hapụga nwoke ahụ adapụ apụ anyhow. Mụ nwa na ebe a wee very private person na-emere onwe m ihe, mana ọ maka gị ka m na-eji hapụga be m na-agbagharị, onye ọbụla na-agbagharị. Ọwụ maka Igbo. Ị ga-agwa ụmụnne gị ka ha ga-enyere gị aka dịka ụmụnne, mana ha nọcha dịka ha nwere ọtọriti olu ikwu okwu na-represent ndị otu gị, ọ ha na-agbachapụzi otu a gbachapụ ka ọ bụrụ ha nọ n'isi maka na ịwụ nwanne ha, ọ ga-emebiri gị ihe. Nsị a were ụwazike, mana na-enwegwe m ụwazike na-etu etu a dịka nke ịwụkwa onye otu ya n'ala ebe ọ nọ. Nsị ya ịma ihe Igbo ji eso gị? Ọsị m mba. Nsị ya integrity. Igbo kwetere na integrity gị ka kwụ ọtọ, na ịgwala anyị na anyị na-anụ olu gị mgbe ị na-eti mkpu akpa ị gaa na kọt ise na ị gaghị esi ebe a pụta ejighị Biafra. Anyị nwa nọzikwa n'ezi na-ehu ya aja na-agba mbọ ole anyị nwere ike ịhụ na anyị nyekwere gị aka ka ị weta nyanwụ Biafra. Ụmụnne gị nọ n'ezi na-agbara gị nke ha ji ga-achụ ego. Agwa m ya komkom, ha ji gị efere ego ebe a, efere ego ebe a, efere ego ebe a. Ọ na-apịtọkwa aha gị. Ị ga-agwa ụmụnne gị ha nọcha, ha bịa ebe a, ha tụpụ ọnwa ahụ bịa hịa nyere gị aka, ha ga-enye gị dịka ụmụnne. Ha ga-apụtago nyere gị aka enidide ha. Nsị na ọ bụ akwa sọsọ gị bụ onye Igbo nọ na Sokoto prison ahụ. Ụmụnne ha bịa hịa atọ ute. Nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị a na-ekwugharị ihe a na Igbo kwụsị iweta ego ugbu a Naijiria kacha ebe a, ha ga-enwezi ohere sef. Mgbe gị ga ha nwere family, mgbe gị ga-ama na ha nwere commitment more. Ya dọọ nwanne ya nwoke a na-akpọ Emmanuel aka na ntị. O ji afa gị ana ego, ọ pụtala ihe. Ị gwara ya? Ekwuru m ya. Ọ pụta gị, mana ọ pụta gị ihe nsị a na ọ na-ekwu n'okpuru ọ ga-adọta gị. Maka ndị iro nọ n'akụkụ na-achọ ihe a ga-eweta. Ndị niile a na-enye ya ego a na-etek rekọd. Ụfọdụ ga na-etepụ ihe a na-etepụ. Anụ na m ọtụtụ ịmana akwa ịma na ota m nọchi enwere onye na-ada akpọ m. In fact, enwere ụtụtụ ihe a na-agwa m. Agwachazie gị were uche, ọsị m si eziokwu na nga ha sị gị nekwa mana ọnọdụ ịchọ ka isi ebe a na-apụta na ị ga-aha ndụ nwu ihe chere gị n'ihu, ịgwa ha lakpuo. Imeghe ọnụ gwa ndị Igbo onye a ga na-eto na onye a ga na-enye ego. Kwụsị onye ọbụla ịdị na-ewere ego na-enye enyi ahụ. Ịsọwụ DOS. Gwa ndị mmadụ ha ka iwe ego ebe ahụ a ga-eji take care of you. Mgbe ị bara na nga mbụ, anyị ahụkwa ha ụmụnne gị ọkwa ndị otu ga ka Igbo na-eso. Iji nwee ofe atụ, enweghị ihe a na-ezozi. Iji aha anyị gara nwa onye wetara ego. Enwere ọtụtụ platfọm akpọbata amata a na-atụ ego, a na-achọ anyị nyekọta Nnamdi Kanu a na-atụ ego. Sị mba, mkpọ nwanne nke n'obodo Igbo sị ya no. Ị nwere anọkata ugbu a n'ofe onye asị ka ezi ego kpọrọ ndị mmadụ gafe onye a. Ndị be anyị na-egwu wayo ugbu a ka ndị na-agba mbọ. Ị hụrụ ndị be anyị n'obodo oyibo na-egwu kandum ka ndị kpọrọ ahịa. Ụmụ anyị nwoke obi anyị ndị nọ n'obodo a na-egwu chandum ka ndị kpọrọ ahịa. And ị mara na ihe dị na 419 ha bụ ihe ọbụla ọ dị ka social media. Ihe ọbụla ị nwere ike iji create content gị were create. So anything nọ ha nwere ike convert were ya gwuo wayo, ha were ya gwuo. Nnamdi Kanu wụ the hottest person nwere ike iji kọpụta mmadụ ego kịta. Ụnụ ga-apịchi otu ya na-eme onye nọkata make a statement ya asa na-eweta ego, weta ego a ga-enye ya, a ga-asọ na sign, weta ego ka sta septe ise ego atụ na 1 billion, weta ego ka sta bụzil. Ma lọya ha nke a na-akpọ alọ ejimakọ. Ihe ha ji ya eme wa nọkata na-akpọ na-eme organize. This guy nọ na agentị na ha achọghị ka ọ pụta. Ha achọghị ka ọ pụta. Onye a nọ na ha jọs na-akpọkpọ onye ahụ, akpọ onye asị ma politician asọ onye alekwa ihe a na-eme ebute ego, asọ alekwa ya na-eme ebute ego n'aha ya. Mgbe gwa nwanne ya nke n'obodo ị hụrụ ihe a ifatụ ihe a nwere ike ime onye a
maka ndị Igbo ihe a na-eji hụ ndị a na-enyesu na ego a na-eche ka ọ pụta ihe ka ndị Igbo gbanyere nwa amadi azụ is finished. Ihe ka jikwa ihe ahụ na anyị ka na-ekwu mmadụ dịka eze eriega ọ nnukwu ihe ka ọ bụ ndị ọchịchị ga-ama na Igbo uche anyị ka dị ya. Mmadụ dịka mịpụta na-akpagharị kwechi na-ekwu ha ga-ama na uche anyị ka dị ya. Ọ dịka mmadụ pụta ka na-emegharị ahụ ndị niile a na-emegharị ahụ achọpụtazie na ọ dịka ọ wụọla ahịa ezinụlọ onye ọbụla lakpuo obi ewu. So nke nọ n'obodo ka nna gbavi anyị aga ije dọọ nwanne gị nwoke nke na-ebe aka na ntị na nke nwaanyị ọkachasị otu o ji agbakasị ndị mmadụ akparị. Agwara m ya maatị nwanne gị nwaanyị na-akparị ndị mmadụ nke anyị na ya na ebe a ọ na m bịara ebe a hapụ ihe m na-eme maka ọdịmma m ezinụlọ m na Igbo. Ọ bụrụ onye ọfụrụ ebe ọ dị ya ka onye ahụ ọ na-abịa ayọ ego ma ọ na-achọ fevọ nke na ụgbọ na-enwe fevọ enwetago gị n'aka. Anyị niile na-etinye ndụ anyị chika onye ọbụla ma ọnọdụ Madam Pinto tata na ihe ọbụla nwere ike imenụ n'ihi gị na otu m ji tigoro isi. So biko wepụpụ ezinụlọ gị ịsọ DOS concentrate ịgwa anyị etinye isi ebe onye tinye ego onye ya ndị a enwetizi ego ahụ enweghị asa gị a ga-ama nwe onye ya ejide n'aka so that onye ọbụla na-agazi esi n'azụ ha maka enye gị ego a apụta gwa ndị Igbo okwu nwanne ya pụta gwa ndị Igbo okwu ndị Igbo na-ege maka na nwanne ya onye apụta lọya pụta ọgwa ndị Igbo okwu a na-ege ntị the whole thing ha ji anwụ arịmadị a mana ndị m hụrụ na-echi ọnwụ na-epushi wu ndị DOS a kemgbe ihe a na awawu ndị bụ totu mkpu Simon Ekpa ọ dịka ha na ha na-alọg. Yes ọha nwawo dị IPOP ịma Simon Ekpa o ji igwe okwu na-ekwu okwu nọkọtazie gozie ahụ mezie gọọmenti. So ndị a jisikwa ike mgbe ahụ pụrụ na-ekwu ha blackmailzie ịma ihe ndị mmadụ ji na-ekwu na ha nwa ji na-ekwu na gọọmenti youth ga ha nwa blackmailzie ha nwawụzi IPOP a na-achụ adịji ha ka egbuzie declare ha wanted. IPOP kwuo Simon Ekpa kwuo oge ya kwe na ọta ihe na-eme wee gwasị ya si ya na ihe a eruola ogo mpụta maka ndị ụnụ alụcha n'ọgụ ugbu a na ndị Amerịka na-ekwu a na-akpụ ụlọ ọnụ ndị ala akarịala ga-ade leta sọbmite karịa ụmụ anyị na-anwụ nsị ya maazị ndị mmadụ anwụkwala n'ihe a ọwụ na ọgụ Igbo ọwụ n'ugburu nwa bụla ụlọ nne kacha ga-eji blueprint ihe mege n'ụlọ mana mmadụ anwụọna ịnọzikwa at the point of no going back. Nke ụbọchị ike ka mma o mechara nke ya narị ego ga n'ụlọ lakpuo nke gị wepụtara pụta mmadụ anwụọ ihe ọbụla ndị Igbo megide mmadụ anwụọ nne gị na nna gị anwụọ ndị mmadụ nwere ike ịsọ nne gị na nna gị ma ndị ụmụ ha ma ndị ọwụ gị Igbo ọwụ IPOP bụ mana ọ dị struggle nya anọzi n'etiti mmiri agaghị alawa azụ mana ị ga-akpachara anya na ndị nọ gị n'akụkụ ma iwepụ ha kwụọ otu kwụra gị nsogbu adị. Ije anyị bịawu mmadụ ka a kpọrọ asị ya na a chọrọ ịkpọta ndị mmadụ onye ewere atọ onye Igbo weta ego nke na nke ezi ọ sị m na m ga-esokwu na enwe ya m gara ji anyị na-eme mother tongue day ịma ihe anyị na-eme mara jenet ha anyị gachita asị m ya m na na-aga ịhụ nsị oke m chara ibu na m na-akwado ya asị m sonye ha nye m aka ekere ekwentị onye na-eme ahazi ihe a mkpọ nwoke nwegasị m eziokwu na a na-ahazi enye ihe ahụ Tuesday m na-akpọzi ọ na-eme oteme na msị ya biko eji m ego m ji agbakwa tiketi ọwụ nọ adị m ekwede ekwe mana ọ maka na eze si ya ndị anya asị ndị eze a na-ahazi ndị eze amana m na ọ ga-adịta ọ ga-akwanyete ugwu ma ama m gburu ego mgbara achọdụ m pịtọ imetụ m na a na-ekwu ihe a asị ndị eze nọsọ ha ga-aga a ga-ewere m sị ya ka ọ na-eweta ego ka ezi ụdị arrangement dị ihe o wee wụrụ na onye a wetara ego enye nwanne maazị mgbe ma ndị niile ọ kwesịrị ịhazi tụwụ ndị sị ha n'uwe ha ga unfortunately then ozi ndị onye eke haziri na mmụnwa ekwesịrị ndị eze kwesịrị iji ije kwesịrị iri ọsọ nsọ eze eri gaziri ije
mgbe chụpagide that man chụpụ ya ekwepụrụ m ekwepụ m sị ọ na-aga eji ihe a na nwa amadi a nọ na-ata ahụhụ ndị dịka anyị kwechiri ekwechi na ndị ọzọ nọ n'obodo oyibo na-ata ahụhụ onye na-aga onye ga-eji ege moto ya hara is an organic thing. IPOP wu an organic thing. Awụm their member. Ndị Igbo na-awụ their member na-enye aka na-eti ọnụ hiri nne because ọ dị organic. Onye enwedo eziokwu na enwedo esi Nnamdi Kanu mere advert so dị asonye otu ha wụ. Onye nụ ọbanye onye chọrọ ịbanye. So otu iji hụrụ na ọwụ ọga don't monetize it. Maka ị monetize ha la the same people mere organic eso kweche chọwa ego nke ha. Ha dị aghọrị Igbo aghọrị. So mgbe anyị na-ekwuzi okwu ahụ ya sị m nye one example ebe ihe ego ka si iche na abịara ugbu a na and ihe m jikwa bụ onye work for the money nọ there the man na ọkụrọgbago ego ole ka eweta 6 million 10 million ọkụrọgbada nsị anyị hụ the reason why onye chi bịa elete gị mee ya announce onye chi bịa elete gị onye ga-eji ego moto na ọ na social media akọwa aka ọ dị mma were 100 naira data ya send ya ọ dị mma ndị isi ịhazie ihe hazie ebe a ga-awụ pigrim ndị Igbo ga na-enute ivu na onye ga-eme ọ na-aga ya akpọrọ mmadụ 5 gbara ha ụgbọ ọgwụgwọ organic otu ahụ ọ dị sana na ego eji eme nke a enwede ike isilekwa ihe a ga-eme ugbu a na ọwụ na ihe niile na-aga through that your DOS ata ego ga-akọ ọwashi ha kwuara silekwa ihe a ga-eme before ị mara ihe na-eme and ngụma na handle na ya so it will be accounted for. So ịma dị ịpụtagodi echi eweta statement of account ị mara ihe mere ego ekwuo etinyekwela ego na akaụntụ onye ọbụla enyekwala onye ọbụla ego na-awụrụ onye dị otu onye dị otu a ịhụ ihe anyị na-eme akwụrụ and ebe ihe a si na-apụta ahụ n'aka ụmụnne and maka ihe ego ka ya na ndị otu a ji na-ekeghị ekechi ebe nta ebu imo dị na ndị nọ na-anwụ ọ sị m lekwa ozi o jiri m ya sị m biko na m gwa ndị Igbo na ndị otu ha awụ ndị DOS nke awụ mbụ ọ sị ihe ọ gwa m bụ ndị otu ya Mazi Nnamdi Kanu maka m jụ ya ele nke na-eme ele onye a na-eso eso ọ sị na ndị otu ya awụ DOS ọjọọ m ọkwara m ahụ onye m si ama m ha o ebe nwere mgbe m chọkọta ndị ụdọ ndị hypop ebe ka ha nọ ama m ịbụ na mmepụ afọ ama m ya sị m na DOS ọzọ sị m owu biko na asị onye Igbo ọbụla chọrọ ije letie gbara plen enye na onye ọbụla ego bịa letie then ịchọzi arrangement ọchị ị ga-eji ahụ ya nwere ọgwụ ya nwoke nọ dị ya na-ahụ maka ịbịa ahụ ya sọbụ nwoke ahụ nye m nọmba ya eji m nọmba nwoke ahụ m kwuo okwu m ga-publish nọmba onye ọsị iche ịbịa ahụ ya na Sokoto ikwu okwu na airport onye ga-ọtọ ị ga-echizi bịa onye ahụ ka ị ga-akpọ aha ya wụ Ndụbụisi nsị that man a fine gentleman otu o si nabata anyị very well organized ndị aka na nwanne nwaanyị chichi asanya anya enwanya ga-ebute nwoke esi ya chịrị kwepụta nwanne nwaanyị ekwepụta ekwepụ ngwa ya si ya gwa nwanne gị nwaanyị ya lawa gwa nwanne nwoke ya lawa Igbo leteli gị onye aha ya akpọta ndị ga na-elete gị so that ihe niile adịsị because ha wụ nwanne gị ha ga na-efeel entitled to some extent. So ka m jikwa oche ahụ ọzọ sị na ndị wu ndị otu ya bụ ndị DOS 1 n'ihe ya nye Simon Ekpa ya were igwe okwu ziwe ozi and mgbe ọ bịakwa megherie ya gwa ya kwụsị nke anyị nụrụ then ọ sị na iche ịbịa Sokoto ịbịa hụ ya amaghị m ihe m ji ga-eji nọmba abịa ya na onye ị ga-akpọ wụ Ndụbụisi a na-enye ada Igbo nọmba ya bụ Ndụbụisi ka ọ gụpụta ya ka ọ kpọọ ya na iche ị ga-ahụ Mazi Nnamdi Kanu na Sokoto ọnwụ na enwere ijiri ego chi sponsọ were aka gị kpọrọ ndị sponsọ gị ahụ gbara ha tiketi kpọrọ ha gaa Sokoto akpọla nwanne Nnamdi Kanu ọbụla si anyị na-achị geleta Nnamdi Kanu isi gị iche inye ya ego personally na ọ na-agbara nwanne ya mbọ support inye ya
mana ọwa na-asị gị na enwere ihe a chọrọ imere onye ndu na onye ndu na-aga ụlọ ọgwụ enye ha sonye ya no naturally sonye ya DOS take care of onye isi ha start to be organized otherwise ha monetize go this thing eji akpa ego o tele na eji akpa ego so anyị ga-demand ka anyị hazie ya hazie so that tukwa ahapụ ndị iro hapụ erikpute maka ọsụtụ na akụkụ ndị a wings nkwe aka niile a gọvanọ chọọ ka ha rụrụ ya akwa onye nke nye ego onye nke echebe asọkọga anya akwa onye nke nye ego onye nke echebe ndị ịmago ndị Igbo nọ ha ala nọọ Mazi Nnamdi Kanu nọọ nwanne ya ha na-akọtakwa ndị a ga-akọta ọkwe na aghọta so ihe a ozi m njikwa hara na-agwa ndị Igbo nwa amadi eliele nne ya lie nna ya ọnọla anya na-ekwula okwu ma ga-ekewa Nigeria ama mmụ na ịnọtala ya ndị Amerịka na-ekwu okwu ugbu a na-recommend ikewa Nigeria as one of the options ndị niile na-arụ ọrụ awụ ụmụaka ha gaala fa biko the list onye Igbo ọbụla ga-eme ewu Nnamdi Kanu yọrọ ọsọ nụ bịa letewe ya ọ yọrọ o mere pli si m gwa ụmụnne anyị ha bịawa lete m ka anyị mee Sokoto prison a prison of salt ala nsọ na onye nsọ gotere ukwu ebe ahụ Nnamdi Kanu nọ ebe ahụ kama ụnụ ga-aga mewe protest biko every weekend maka na weekend ka nwere ike ịbanye nga ahụ mgbe ọbụla chọrọ gị weekend ụmụ Igbo meenụ Sokoto correctional prison ala nsọ at least unu kwado Nnamdi unu enye ụlọ onye ọbụla ego ọ bụrụ unu kwadoro ya at least every weekend aga adị 100 galete anyị agwagaghị anyị enyeghị ha support ụzọ aga adịkwa yes and ihe ewu ịma emere sitatum ụfọdụ ndị aghọtahụ ihe emere na sitatum ihe ewu by the time anyị jiwezie Sokoto prison ka gọọmenti ga-ama a whole Sokoto na ndị a nsogbu dị na ma ndị gọvanọ anyị ga-ama na anyị ka kwetere n'ihe ọ na-ekwu that's the least we can do ịwụrụ big man ị ga-achọ ịga maka ịwụ big man kekwa emetrọ họkọrọ ụmụazị n'akụkụ na-azụ ahịa ụmụaka na ọ na-enu enu ọ na-agụ agụọ na-apụta apụta chere mmadụ 5 gbara ha tiketi enyere ya ụmụnne ya inweje nke ị chọrọ iji kwado ya ịchọwa ndị DOS nwanne nye ya ha mepee ihe afọ ịkwado ya so that ọ gacha apụta enye ya akaụntụ maka ọ na-aba na akaụntụ enye mmadụ ego akaụntụ ọbụla na-awụdo akaụntụ kwesịrị ka etili ya ka anyị hazie na ihe ahazie ọ ka bụ n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM agwara m unu agwa fetụọla na YouTube anyị agwara m unu agwa n'ụbọchị ụnyaahụ na Madam Peter Osioru enwere ozi ochi were bata maka na oge ọbụla oge kachasị ndị nkwado Simon Ekpa anyị na-ekwu ya ebe a ọ dịka anyị anaghị anyị kpọrọ Simon Ekpa asị ụnụ anụgo ya ugbu a n'ọnụ Madam Peter na Mazi Nnamdi Kanu si na mbụ na ya si na ya na ọ bụ onye na-ekwulite okwu ya were igwe zirite ụzọ na ọgwụ dị iche iche tiwe ya bụ mgbu na n'ikpeazụ ọ bịazie dapụ na-akọzi ihe ọzọ DOS ndị IPOB pụtakwuo otu n'iwu dị otu a Simon Ekpa nọrọ n'ebe ọ nọ kwuo nke ya Mazi Nnamdi Kanu jiri ya ịdapụla n'ihe m si gị mee nọziere onwe gị ụnụ anụgo ya ugbu a from the horses man Madam Peter n'ụbọchị ahụ na o were Mazi Nnamdi Kanu ọ bụ naanị unu bịara ka nwekwere ndị ọzọ nọ chọkwara ịhụ ya n'ụbọchị ahụ ịma na ụbọchị ụka ka anyị gara ije sọ naanị nna mana ụmụnne anyị nọ na Sokoto nupụtara n'igwe so anyị rụziri almost 20 ịntọraji bịara abịa maka enwe onye ka esi Amerịka bịa mena ya si Lagos ebe a nwụfo then ndị sizi Anambra the 5 mana ihe ahụ kabinet Ezeri the 5 anyị nwa let's say 7 bụ ndị si eshi bịa ihe dịka mmadụ 13 a ga-akarị pụtazi nabata anyị sorokwa anyị gaa bakwa ahụ ya Madam Peter nwere ihe m chọrọ ịjụ gị kedu ka obi Mazi Nnamdi Kanu dị ọkachasị ka o siri metụta ya bụ mkpọrọ ka a tụrụ ya n'ihe mkparịta ụka ụnụ na ya nwere o nwere olileanya na n'oge na-adịghị anya na ya ga-esi ebe ahụ mgbe m gwa ya na olileanya dị ya si ya ma na olileanya dị
na a ga-enweta ya. Ọ na-ekwu okwu ịpụta na mkpọrọ dịdị na hurry maka ọ sị na ya agaghị apụta ebe ahụ ejighị Biafra ma mma ọ anyị nwa nọkụ n'ebe a na ame gbalụ ama m na ọta emi ọnwa anyị nwa nọ na akwa m gara hụ ya na DOS mgbe m ga-agaga hụ ya na DSS ihe a ka m nọ ọ na-ekwu na-aba mba ahụ ọ na-aba mụrụ uche m na-asị lekwe na onye a na-arịọrọ arịrịọ sef ọ chọọ dị ma ana m eche na sọsọ ihe ọ nidoro from us wụ nkwado obi onye ọbụla sie ike ụjọ atụla onye ọbụla onye kwenye anyị ekwere anyị ejila ụjọ dara enwe n'elu anyị azọụla ndụ maka na ihe anyị dị awụghụ ndụ onye ọbụla nye aka ọ ihe ọ chọrọ andọ ya ka o ji chọọ ọ chọrọ ịghọta ma Igbo ọ na-alụrụ ọgụ kwadokwe ya rili ọ dịka ihe o ji bịa letewe na Sokoto prison biko m na-ayọ ụmụ Igbo ebe ọbụla ị na inwe ego ịwụrụ nnukwu ọgaranya chọọ ka afọ gị anya dịka ọta m onye nke wetara ego ka akpọta mmadụ from ihe m na-aghọta ọnwụ na 10 million ahụ 600,000 naira kwaganwuru mmadụ keke mmadụ 7 na 8 10 million naira kwaga mmadụ 15 15 mana ihe a kwagawo mmadụ 5 na-ajị maazị ngwa balansị ego ahụ onye ka a ga-enye ajụ m ya ọ dị asị ngwa balansị nke fọrọ afọ nọ onye ka a ga-enye and the worst part wee ego aba ha aka afọ straight zie effort a chọrọ iji ya akwụghị na afọ straight ihe a chọrọ ime maka ka erie the money ị hụrụ ihe o ji dị mkpa na a ga-ahazi ahazi so m na-agwa ụmụ Igbo ọ na-akpọ ụlọ alọ ya eji maka ọjọọ ya esa ya aga ọ na-akpọ ụlọ onye a mba chọwanụ ndị otu ya ọ nche nye nkwado ọha ndị na-alụ ọga nye ha nkwado nleta ka ha na-eleta in fact ha ga-achị leta ha lakpuo a ga-eletiri ha oke ọ ihe m na-ekwu so onye ayụyọ ọ yọrọ ụnụ ụmụ Igbo ọsọ onye chi bịa eleta ya na Sokoto prison you need data through anybody m ga-enye Ada Igbo nọmba enyere m onye ọsọ a ga-akpọ ma achị bịa ahụ ya achị bịa eleta ya and akwụkwọ a na-akpọ onye ahụ ọrụkwasị ọsọ wetara ya ego eji ehazi nke a mba ịchọzi irukwe ọwụdụnụ nke onye iberibe and ka anyị mesasa ego na Sokoto prison ịrụzi kewe ndị wọda ịgawa iti ihe na akpa ị na-eru inye ha 1,000 ha mata na ọ na-eme ọ bụrụ njakịrị ha worship ya ha asị na worship ya ka God ha mezie ya chukwu nga ahụ na-aghọta mezie ya eze nya nte na ebe ahụ mmanụ ma ndị na-ere suja nke ma ndị na-ere suja ga mma na mmadụ bịara ebe ahụ ọhịa ọya wa arịrị ọrịa ndị ọya wo ozu osumzi unu na-ayọ unu biko ndị ime ahịa ndị Alaba unu ziga 1,000 people unu ejigekwe ha mmadụ ndị Ladikpo unu ziga 1,000 people unu ejigekwe ha mmadụ ndị Aspanda unu ziga 1,000 people unu ejigekwe ha mmadụ hazie na ọnwụ na ụlọ ogologo weekend ọbụla gụọ na mmadụ ole wee na plane machine plane anyị wụ ndị ego kwa ha anyị wụ ndị ego ka anyị mebie ka anyị gazi mba ụwa ọwụ naanị Naịjirịa mba ụwa na anyị kwere ekwe anyị kwere n'ihe onye a na-ekwu otu esi wee nke ebe m dozi wee werezi wee kwesị ike warụrụ ala rụ n'ala Igbo jide ụmụ anyị gbuo maka ihe ngịnị ụmụ anyị ritere kwuo ihe na ihe ibe ha na-ana anyị ma mgbe e bidoro OPC n'obodo a ha gbara ma police station ọka enwe ihe ha na-eme enwebedechi pụtara n'ala Igbo ịhụ na asị na ndị IPOB na-agba ihe ọkụ akparịala m ebe niile ha rụgide arụrụ ala kọntraktị asadikibọ aga gbuo ụmụ anyị na boro pit ebe egbujisi ozu ụmụaka ha yakwa ụmụ anyị wee na soshal midia ha na-epost ya na mgbe a na-eme chitatom anyị na-emere onwe anyị chitatom emekwe covid n'ọhịa 3 years enwere ekwu anyị na-emere onwe anyị chitatom ndị pres ekpe ha zuru ike every Monday ị ga ụnọma na chitatom ka nọ ụnọma na aka na-eme chitatom pres alala ha nweghị ya mgbe ndị Igbo nọrọ onwe ha nwunye yoga nne nwunye yoga na-anọ chitatom na aja atụta nwa na Kenya everyday ndị ịhụ channels Arise AIT ha niile na
ha niile na aga na-eji sitatum ha ya na-eji sitatum ihe a na-eme na sitatum kịta na ha anaghị ejizi ya ha anaghị ejizi ihe a na-eme na sitatum ndị pres a na-egosisi sitatum the moment ndị amị bara n'ala Igbo ndị pres akwụsịzie igosi sitatum ọrụzie IPOB this IPOB that. So Igbo zuru ezu ebe ọbụla unu nọ ka unu gaa na-eleta Nnamdi Kanu. Ihe a bụ ozi m ọ ya wụ ihe wụ igwe m jizi tinyezi isi na ka e wee blackmail IPOB ejide ụmụ anyị sụ akwụ n'ala Igbo. Mara mpito ikpu ka ọma gị n'ọnụ maka na ndị otu Amnesty International apụtago maka tọọ ọchịchị na ugbu a si kedu ihe mere na ụmụafọ Biafra karịrị 150 bụkwa ndị egburu n'oge ọchịchị Buhari site n'afọ 2016 ruo afọ 2017 na-enwetabeghị ikpe ziri ezi nyere ndị a n'otu n'otu. Mana e nwere otu ihe m chọrọ ịjụ ka ihe siri kwuru ugbu a maka na dịka Mazi Nnamdi Kanu pụtara na ụmụafọ Igbo onye chọrọ ịbịa ịhụ ya bịa hụ m. Ọ dịghị ka maka na n'oge a kpọrọ Mazi Nnamdi Kanu kpọga ya n'ụlọ mkpọrọ dị na Sokoto, ọtụtụ ndị kwuru na ha chọrọ ịkpọpụ ya ebe na-enweghị ndị ga-abịa nwụrụ ichecha ka isi aga Sokoto isi na ka ị nọrọkwa ebe ị nọ. Ọ dịghị ka n'oge na-adịghị anya Sokoto ọgwụ ga-adịzi ka mmadụ chọrọ ịga Oshodikọta. Ọ ya ka anyị na-ekwu nụnụ ị na-aghọta ọ ya ka anyị na-ekwu ibu na e nwere publication anyị mere anyị jụrụ ndị amị na ndị ebube agụ biko ụmụ anyị ndị ụnụ mere arrest ma ndị ụnụ tọrọ na be ha mere arrest ebe ka ha nọ aga n'ụlọ ebe ụmụaka nọ anyị hụrụ mmadụ n'ụlọ ya ọwụ na ị nwetara ya nga emekwana enwebeghị echi ndị agha pụtara ji anyị foto nke ha raụndụrụ boys up nke ha na-egiri ọ n'ụlọ ka a na-aga enwere ụmụazị gịnị ka anyị ji enwe ha na asa ha wụ ndị IPOB. So ajụjụ anyị na-ajụzi ugbu a na ebe ka ụmụazị ahụ nọ egburu ha egbubi na ya ozu ha nọ na nga nye nna ha fair trial. So Igbo bụ Igbo anyị ọtụtụ ihe efula ha n'anyị n'ije a agaghị alazụ ya azụ ịnọ iji kwado na anyị kwetere n'ihe nwa amadi a na-eme maka na ezeri na ebe a gwa na anyị kwere n'azụ. Biko gawanụ Sokoto prison gaa letewe ihe ekwuru nke wụ na a ga-enwe ike agazie n'ụbọchị maka asụ na ọtịrịtịrị aga ụbọchị enweta ike ha mee 2020 onye ọbụla nwee ike ịhụ ọ naghị egbu oge 20 minutes ma aga mmadụ atọ hụ ya apụta mmadụ atọ ọzọ hụ ya apụta na ọ dị egbu oge atọ ọ dị egbu oge anyị na ahịa ọbụ na consultation ọ ka bụrụ oge ndị nwere voice on the people 90.3 FM ka ihe emume a si abịara gị ozi n'ebe a ọ bụrụ na mbanye gị ozi n'ebe a enwere ike nkeji 30 minutes agaghị ezu m ịgụ ozi niile nọ ebe a. Mana Mpinto, kedu ka obi dị gị na ya bụ Mazi Nnamdi Kanu? Ọ bụ eziokwu na kemgbe a nọ na-akpụgharị ụlọ ikpe iso na ndị kwụ n'ihu nkwa ịghọtago na nke ikpeazụ a ikpe nwere m ịgwara m na ị ga-agbarịla mbọ ka ị ga-ahụ ya na ụlọ mkpọrọ dị na Sokoto. Nsịkwa gị mana Mpinto bụrụ ka obere ihe kedu ka obi dị gị mgbe bụ Mazi Nnamdi Kanu ihu dị? Ịma na Mazi Nnamdi Kanu nwoke mara mma okorobịa dị ọcha mana ilezi anya mgbe ọ nọ na ndị eze amaghị m ọchagazi red amaghị m otu ọchaga obi juru m n'ụwụ na ọ pụtara n'ụdị ya ọcha ya pụta. Ịma na onye a mụọ amụ ọ na-achake achake nya ozugbo ị batara o buru ụzọ mụọ amụ ahụ na lighting up the room ọnọdụ dozie ahụ ọnọdụ ahụ wee mee gịnị nye m afọ oju maka ụjọ na-atụ m ụbụ kedu ka ọ ya dị wee sị ya maazị iwe na-amazi mma ọ sị m na ndị Sokoto na-eleta m anya. So ọ ya wụ afọ ju m n'owu na ọdụ mma and mgbe ahụ ọ nọ na DSS ọ bịa dịka onye na-aya ahụ ịnọ na-acha nwere mana kịta odone dọcha ịma na ọ dịka ọ nwere eze mkpawa n'akụkụ kịta ka ile ya anya ya zuo nwa okorobịa mara mma gị ịhụ mma ya niile ahụ. So nke ahụ godu ihe nyere m ezigbo afọ ojuju. Then I have to ga-ekenekwa ndị
warder Sokoto. Very friendly. Ma ndị uwe ojii n'ebe ahụ ịbịa adịkwa m sọ na Hausa bụ Nigeria. Adịkwa m sọ na Hausa North bụ Nigeria. Maka polisi n'ebe ahụ adịkwa ka polisi. Hey, ịhụ n'ebe gị na ndị polisi ga na-egwu egwu na-akparịta amụ ọtụ ijiri chọọ ihe enye gị sị gị were nye gị oche na-eme gị ka iwu mmadụ. In fact, enwere ofu onye polisi sị m ọ ya sacha anụ m si ngwa ya ga-amata akwa ka ọ were nọ ịma mgbe a na-egbu n'onwe emetụsị aka enwe nwaanyị na-ebe m si ekekwana nwaanyị ga-emetụ m aka ya sị m na ya bụ nwaanyị m si ya mba na gaa mata akwa anyị mụọ amụ ọsị m ngwa m gawa iru ebe ahụ sị gị nọdụ n'oche ndị wọda ha na-elede mmadụ anya n'ihu a na-eme ka mmadụ ndị elede ya ma ị na-enye ha ego ma ị na-enye ha ego nke m gara na ọkwa Kuje prison mgbe na-eji nwanne Nnamdi Kanu nwanne agbụrụ kawadị mma nwanne edewe n'ọchị ị ga-ama ihe ị ga-eme ịnọdụ ebe ahụ isi nweghị uche ya nweghị sensị ihe ị kwesịrị ime gara ha ebe ahụ ka ọzọ bifo ihe ọnụ jọọ ha abụghị ochie na ọfụrụ ihe a ga-ebogodo ga-ebo ị ga-anọgodo nke na dotụtụ God na ọwụdị ihe mere ndị na ndị bịa prison emechie prison. Barambito obi dị m ụtọ n'ọtụtụ a ọbụla ndị na-ege anyị enwepụ ụzọ dị na YouTube achalugo ọkụ agaghị m agụ ezi dị ya niile agaghị amaghị ebe m ga-ebido ndị niile sitere ezu na-emeela amaghị ebe m ga-ebido na ọtụtụ a mana n'ikpeazụ na anụ n'anya na Mazi Nnamdi Kanu Sadio onye ọbụla chọrọ ịbịa n'oge na-adịghị anya aga m awụchikwa na Sokoto ife ọ na-akpọ ife a ịghọtago bel gaa ka m yara gị bel na ogene ara na-adị ọ na-eme ịghọtago adịghị anya aga m awụchi na ya bụ ụlọ mkpọrọ nọkwa na Sokoto ịghọtago m gaa hụ Mazi Nnamdi Kanu mbịakwa ebe a mgbe ụlọ ihe o kwuru ụlọ anụgo na ọsọ onye chọrọ ịbịa bịa hụ ya onweghị much protocol m ga-enye gị mpụ ụgbana ma m ga-enye gị nọmba ekwuo ya m ga-echikwa ya n'ihe m ga-ekwu mgbe m ga-ejikwa dị ozi ọnụ chọ ha onye ọbụla chọrọ ịga kpọọ onye a iruo na Sokoto ikpọ ya isi anaghị na-abịa ife ata ma m onye ojibu nwụchikwa kọlụ ndị ga-abịa ihe nwanne ekwe ya n'ihi na-abịa mgbe ka mma ịga n'ụwa weekend maka ordinary day a na-enwe oge mana weekend from Saturday 8 to mgbe ọ bụrụ o ji sọ gị Saturday and Sunday ọkakwụrụ ndị biznes mma ma ọ bụ ndị na-arụ ọrụ bekee mma and ị nwere ike ịnwetakwa flight ọ dịka United Air and kezi enwere 2 air na-aga Sokoto ahụ ero ị nwere ike ịnweta ero from here to Sokoto ma ọ dịkwa ọgalakwa ha ọnụ like that ụmụ ihe 250 ị nwetara 500 ị nwetara to and fro ma ị gbaa ya ị nwetara ya then ọ bụ eze ndị Igbo na Sokoto enwe ihe eze ndị Igbo kwuru which m ga-ama otu m ga-esi ama m otu m ga-esi zie ya bụ ozi ọ sị ka fọm kọmitii n'ebe a ha nọ ka ha nwee ike inye aka maka ndị na-abịa abịa ọ bụrụ na a ga-enwe ndị taụzi ole na ole a ga-ahazi denwe nọmba ha ị na-abịa sị gị kpọọ nọmba taụzi a ga na-ebute so na enwe ike ịfọm kọmitii between ha nwa ndị nọ n'ụlọ ndị ihe ga-anọ na Sokoto ahụ ịhụ maka ọdịmma ya na ọ ga-adị mma.